ndị Igbo asị nka ma abịa John gịrị wu nsogbu ọnụ alighị ihe problem ndị ebe anyị nwere yesterday Ebuka pụtakwa be ekwukwe ihe ha na-ebekwe na ka na-ebekwa Ebuka Obi pụtaba ekwukwe ihe na-ebe nka na-ebekwa asị m alighị ihe problem ndị ebe anyị nwere alighị na-enye ọnụ nsogbu alighị wụ na nwanne ọnụ ka ọ na-eme agba izuzu ka ọ na-megide ihe niile ọnụ mmege nzuzo niile ochutu izuzu nsuso niile ọnụ na-egba ngadị niile ọ na-agada ọ na-ahụkwa na ọ na-enwe isi ọ kara agada ọ kachakwa njọ ndị asị ha na-akpọ aha Jizọs Kraịst ọ na-akpọ aha nna Chineke n'efu ọhịa mere ọtụtụ ndị ji na-achọ anyị ọchị today ọtụtụ ndị na-achị ndị sịrị ha Kristian ọchị ọtụtụ ndị na-achịlego ndị agịrị ka asị ha na-emeri si na ha na-ese Chukwu ya maka ndịrị ka ndị ahụ bụ Ebuka na-ekwu okwu ya si na ndị niile na-agba ya ọgụ a ụkwa ndị isi ụka ndị ochi ụka ndị karịrị ihe gịrị na-akọ ọsọ ihe ndị akwa maka ogbu anya ukwu ụfụ obi mama Ebuka ọjọrọ na onwe onye ohiri nne ya ọjọrọ na onwe onye ohiri nna ya ọjọrọ enwe onye ọkpọrọ nwaanyị ya enwe onye ọkpọrọ ikwu ya enwe onye ọkpọrọ ibe ya maka na amara m na ekwere m ya ekwu ha kwa ebifu ama ekwukọ ya ọzọ maka na amara m na ọ bụrụ na ọnụ nwa niile jitere ihe ọnụ ga-eji nweta ihe ọnụ ga-eji gosi na Ebuka n'eziokwu na ọ bụ onye ọjọọ ọnụ na-ewetego na social media ka simple thing ọ bikos of ọnụ lele anya ọnụ lele ebere ihe niile ọnụ na-agba izuzu ọnụ le anya na enweta ihe ọnụ ga-anapụtara ọnụ ga-afụ nwata ọnụ ga-asị na o mere ọnụ ọwa anya ukwu na-ekwu ndị Igbo wepụ na anya ukwu na-ekwu akwa mgbe Kalụ pụtara hia Nnamdị Kalụ pụtara na-ekwu okwu ihe gbasara ebe anyị ihe ga-aga ime kwa ndị ụfọdụ si weta ya egbuo ọnụ ji were etikpo n'ime ti today ọ ebe etikpe ndị ebe aghata dị kpọpụta nwere ya a ga-akpọpụta nwere ya beta ma ihe a na-eme ihe niile ọnụ ma ọnụ na-emekwa nakwa ebe ọnụ na-enwetakwa ya backfire ọ na-abakfire kwa n'ọnụ n'azụ ụda na onye dị ka Kalụ apụtakwara again n'ọnọdụ n'ụka maka na Kalụ ọnụ mmadụ n'ọwa onye amụma ka ọ bụ yes onye amụma Kalụ is onye amụma mana ndị mmadụ letere ya anya wee wenu ihe ọ na-akọ ihe iberibe ọ na-akọ toyi ọ na-akọ ka o ji were congregation crowd ndị agana stop na ọ na-efụgo ihe niile ahụ ọ na-ekwo ihe megen onye ọ na-akabe n'ebe akwa chehobed chika na-eji eji Ebuka apụtakwara again ugwo ya tụzukwe na-achakwasị Chineke na-ebuli ya elu were mee ihe na-eji akpọsasị ozizi ọma niile ga na-aga n'ụwa niile maka na akpọrọ movement and movement ahụ ka ọ bụ na-aga na-akpọsa ozi ọma na-aga ụwa niile siyet ọ na-ezoro ọnụ siyet ọnụ na-eze ike siyet ọnụ na-ekwe nwatakịrị nwere mmiri tọgbọ iko siyet everyday yesterday when he was talking I was like crying Chukwu na-egosi ihe niile ọnụ na nkata niile ọnụ na-akpa iji megide Chukwu na-egosi everything Chineke daalụ continue na-eprotect nwa gị na ndị ụka ndị ọzọ na-eso gị n'ime mmụọ na n'eziokwu na ndị ke na-agbasa eziokwu gị ezu na-agbasa ihe gbasara gị na-ekwu ezi omume na-eme ezi omume na-atụmatụ mkpụrụ obi ndị ke lụrụ ala n'ihi n'ebe ị nọ sị gị lekwa ụmụ gị azụ Chineke na continue protecting them na-echekwa ha na-echekwakwa ndị dị ka anyị nwa na-abịakwa na-ekwupụta ọrụ ọma iji ụmụ gị na-anụ na soshal midia na ana m ajụ ọnụ ndị Igbo ọ gịnị wu isowe anyị anaghị ajigide akpọmata ihe Chukwu ji wee gọzie anyị ndị ọzọ nwecha ihe dịka Ebuka n'obodo ha ndị ọzọ nwere ihe dịka Kalụ Nnamdị Kalụ n'obodo ha chekwajiri ọfụma ọ na-eji anọ ha ọrụ dị egwu ha na-anwe mana anyị nwa na-achụfu ndị ka ya achụfu ịbịa na soshal midia na-akpọ mmiri mgbọrọ nna ndị mmadụ gawa ụlọ ọka ikpe ebe ọ ga-aga ịkọ akụkọ ashịrị ọrụkọ na soshal midia ebe ọ ga-aga ịkọ akụkọ ashịrị asụkwa onye asịrị onye ashịrị onye emekwereke onye ka ọ na-ejikwa ego chenji ma arụ ndị mmadụ asọ chenji ọ bụrụ na ọ billions thousands ka ọ na-eme na soshal midia before this soshal midia enwere ihe ị na-eme before enwere ihe iji akpata ego enwere ihe eji mara gị ọ bụ maka soshal iwe gị na-akpatakpodo bilions in soshal midia ọ ihe ga-eme gị ga-ejipụta gị mara onwe gị mara ikwu gị mara ibe gị mara dat na onye ọbụla nwere ugwu ruru ya na gị respekt nwata respekt gị ọ gị kwagara mmadụ ugwu ya kwagara gị ugwu mana ị ga-achọ ka akwagara gị ugwu na ị na-akwagara onye ọzọ ugwu ị ga-achọ ka respekt ị na-respekt onye ọzọ ị ga-achọ ka na-amara gị amara ka ị na-ere na-etrenụ na-aga viral
ana ekiri video gị ana etogara akala gị akara gị aka mana ịchọdụ ka akọrọ onye ọzọ aka akpụrụ onye ọzọ aka owutewe gị ala ihe nsogbu anyị ngịdị nwe ihe iwu nsogbu anyị ihe m na-achị ajụ m gịdị nwe nsogbu Adadiche ga-anọkwa ebe a na-apụtakwa mgbe ikwu ya bụ eziokwu a eziokwu ka m ga na-agwa ọnụ let's afford video ọbụla ga-motivate m to come and motivate you to tell you the truth to react on it, tell you that this is how it's supposed to be. Let's not come across that video. If I come across any video my spirit say it should talk, I will talk no matter who. I don't fear anybody. I'll be fear when no they fear anybody, fear anything. And the most important thing that I will not because I'm a party hang up away zook no na yoku na wagi. Hang up away zook no ni that moment. Happen not go biaka. Happen Zion is a movement, move go all over the world, and nobody can stop it. Yen chori John Ekwensu or the puli or the crowd Ebuka ne puli, Chineke je epu na Zion ministry. Ekwensu ge puli, allow the Ekwensu ge pu the crowd Ebuka ne puli na Zion ministry. Allow the crowd one more the crowd get poorly, Nebuka, Nebuka, ne pool na Zion ministry. Les Zion on and get Zion. And then in a Nekumaka Zion on Putana social media. You get to slippers, Adadiche Baloko say, you get here. My folk Ebuka. I get to go Ebuka because he get to quarter. Slippers, some of one I do the advantages there. Yes. Can you use the word? I won't party, but then so good come now gone. Some of you put on for the hungry buputron on when to war for Popotophonia, Burahe, tell you, can the man wicked sonogi, follow Sonia on a car area when I social media on a baby. I don't hear your mother beacon. Ndị Igbo ibe mụmụ nne m ka m na-agwa ihe onye nje eji ụlọ ala ya ekwu ụka dịka m sokọ na akwasị m ga na-eji ụlọ ala na-ekwu okwu jụkwalo grama broken bot ke m ekwukwe gbama ndị na-ala ihe na but ọ bịa n'okwu ihe gbata ndị Igbo mmeji Igbo wee taplete ya atịs agbalịghị m asịga m ọfụma onye ọra onye Igbo ga-ana ihe m sọrọ hapụ na Ebuka Obi hapụ na Ebuka Obi onye pụtara eburu amụma gaba ebe onye pụtara eburu amụma Ebuka Chukwu siri Ebuka mereke Chukwu asụkwara mereke Ebuka onye amụmụga Ebuka onye arenji Ebuka onye eke hapụ na arenji ahụ na ọrị ma ahụ mma emetetere m ya emeka m bịa kọwara ọnụ bikos a ma bịkọrọ ọnụ ọrụ ọma Chukwu ji Ebuka na-arụ na ndụ m na ezinụlọ m maka ọnọdụ a na ọ bụrụ imebede kanta wutinye Chukwu ji Ebuka emege ị ga na-eke eri eke maka ihe ọ na-aka eri nke eri ọ bụrụ na ọwụ Chukwu akpọ dị ọgbasa dịkwa n'ọnụ maka na emekọrọ ọtụtụ ndị dị iche iche anyị ndụ dị ka anyị nwa gachakwa nchochakwala ebe ụzọ Chineke ka anyị ga-amarakwa mgbe ndị a ga-agwa gị na mere eke a ga-eme eke end of the day gị ma na ahụ awụcha ndị sogo ndo mmụọ mmiri mmụọ ọjọọ maka na Ebuka na-agba ha n'anwụ ha niile ọsọ pụọ n'ụkwụ ndị na-akpasu ndị mmadụ ego a ga-emere gị eke a ga-emere gị ka ọ dị ndị ọrụ na-alaik end of the ihe na-ebetụkwa na-ebe mana Ebuka will not say you but ego ọ ga-ekwu otu ochie dị alaikere m ihe ọ na-eme maka na agwara m chi di m oge nnapụta n'ihu social media onye ọbụla kwere na Chineke nna na-eso Chineke n'ihe okwu n'ime mmụọ na-efe Chukwu cannot fear anybody. You can't fear any evil. You can't fear anybody because Chineke nọ nyine gị ga na-echekwa gị ga na-edu gị ga na-bless gị ga na-atụziri gị ụzọ atụziri gị aka. That is what I believe and that is what is working for me. And I know that it's working for my brother Ebuka Obi and the other men and women of God that are truly doing the work of God. Yes. I fear nobody because where I say I not fear nobody, we say I not go find your trouble. Even if I find my trouble, I not go still reply you to go. I not go find you trouble. But I will tell you the truth. I stand on the truth. I'm a real person in life and in social media. I don't live that kind of word. I don't want to use word on Facebook. The wild person. You call this they call it fake life. I live the life I live. Life is what I live in social media. I don't have duplicates. And that is the life Ebuka is living. The life is living in real life is the life that is showing you in social media. It doesn't live life of Manamani Humapitanaza. It tell you how it is. And that is the problem you have. That is probably you that watching me that you are that evil person. That which is a wizard. That one that want to bring this one. You that watching me. That is why you are angry. Because if you are not
that he will not be angry for what God has used this man to do. He will not be angry for Ebuka preaching the word of God. Word of God, though. Word of God, though, is preaching and reminding us about Blessed Mother Virgin Mary, Mother of Jesus Christ. How many of you are preaching and remembering that woman? How many of you are talking about that woman? Nobody. But you talk about it. And that's all okay. Happening again. You have problem. What is our problem, Igbo people? What is our problem? Obasragi owundo ojo onodo na obodo ndị ọzọ ono na state ndị ọzọ. How many of them that on social media when you come ake obasara onu zukwena na ike zone ike happen Ebuka, people should leave Ebuka alone to rest. What is all this all about? Or just that one first day, that first say this year got hot. Or got hot. Neo woke up on 2024. And always every week on put every week on put Monday anonymous, Monday anonymous, Monday on again, but in Honey Kumaki Bukobi. I'm going to quote them nation, calling good word. Yeah, good is okay. But you cannot say good. You want to get your bad, don't get you. You want to get your turn get see. We make it one none. We could bring on the bring Zion, they bring Zion minister down. He bring Zion minister down in Lagos or Nigeria. Bring other states down. He bring other nation down. He bring her down. I don't blame on us. I am getting the blame on all Bodon on him, cause Leanda. Macano Bodon on him, I will know job with by no civilized world, civilized country. Oh, he ain't done that try here. He can't try it. The insult is too much. Jesus Christ receive here. He said Jesus Christ call. Ebuka is not a Jesus Christ. Enough. On one man call, one man, any man, equal man, and don't want Hanile. Enyo ndora niile ndora niile. I didn't have a problem on thereby. Get a so why get I genuine so get a problem. Why we always giving other people a headache, making other people uncomfortable? Why? Why are we making other people uncomfortable? He said we can live life where God give us free of charge. The world he give us free of charge. Everything free of charge. And I'm not going to enjoy the life. Joy where our place every day on social media. On a book show that you Ebuka Obi. What I'm home, no God they happy. I tell that in my video, ne praise what he's doing. Now collection you will be happy when he come across my video. And people that are following will be happy. Not to criticizing him, not to bring him, demoting him, bring him down, making people to know that is this. Why I don't have evidence. I don't have any what it takes to prove what I'm saying. If you don't have evidence to prove what you are saying about somebody, shut up. Keep quiet. And do your own. If you don't know what to do as Adadiche is doing. Sometimes I don't know what I would be dancing. I will post my picture. Because I don't know, maybe I don't have what to do or what to say. Find something doing that will give you even follow. Now 1, 2, or 3 followers you get. It go okay. Me, all my handles. I not be millionaire in social media, but I'm a billionaire. I'm a millionaire. I made it by God's grace, not social media. I'm just here by phone and send the message to people. The one I want to send, the one I see to support in the movement. Yes. I always said it. I want to make money in social media, but if money did not come, I'm not kidding myself. I'll continue to sell the good news. They give people to give them. To give people out there what God are using people to do. If I cannot preach the Bible, if I cannot do other things, there is many ways to walk in God's way. Do that work and stop criticizing people that are doing it. Even they don't do it well. Nobody is perfect. They are not God. They are not perfect person. He can't see them as perfect person. They are not perfect. Are you a perfect person? You that talking about Ebuka, talking about other men of God. Are you perfect? You are doing a lot of things behind secretly. You are doing a lot of things behind secretly. Nobody see you, but God is seeing you.
Because nobody sees you to judge you. That is why you feel comfortable and stand sitting down talking about people. It is high time we respect ourselves. It is high time we forget all this. If our country self go put interest in this social media, they need to eliminate some certain pages, some non-seekable human beings that in this social media and ranting and doing all kind of things that is not good. You people you are talking to someone. Ebuka, if not grace of God. People like us don't do what they talk. You mean I go answer you? I go give you reply. People cannot be like Adadiche and people will not be Adadiche and Ebuka when not they reply on. When not they talk, when I go use them for social media and how one I want. They are not like you and just us where they make empty noise. They are not like that. Because even at them be like that and people like me, it's talk about and see of you that I go reply you. I go reply, go tell you how it is. I don't fear you. I'm not going to keep calm. I'm not a calm person. And I'm not a troublemaker. I'm not a problem, but I'm not a calm person in the sense that I don't take anything shit. I don't take it. I will not everybody go listen to and I go keep quiet. If you that much we get, God still give me. That power, if you see get my own God get and pass, and I give you. I even have every power. I not they fear anybody. I said, so God is alive. He will try, but he will not walk because my hand is clean and my heart is pure. So I believe in Jesus Christ. I stand in God Almighty. Jesus Christ is the Savior. So whatever you plan is people that then put their hand in many places, looking for solution, looking for things, looking for many things, extending their hand, do that. You could just shake. They will just crumble. People like Ebuka that sacrifice 24 hours. One man and a who can sit a child on a rini, but go faster. I could like join on at the fasting, or on your and fast like yawa. I get make for fast pick a bagger like a panic bagger. Oh, my can do Jolly corner. Oh, my can do Jolly corner, I call them fast 24 hours, near Ziconeri on a tank. Oh, my can do Jolly corner. Oh, my can do no, John, and I need less so the name may have the fasting. Man, get mega in attack. The game con them, Mono Mary, Euro 12, Mary along me. You understand me? All 2 1, Mary along me. Move for me, Mero, man, I would your dear. Yes, and I came this boy got taga, now sacrifice because of people like Connor, wicked people like Connor. Why don't they let us rise and scream it or we go get him? So they can be called. I would not kind of social media come now, John. Igbo. Why not kind of social media? I didn't have a problem, I didn't have a problem, I can not their corner, go back for Biafra, you make a platform, Biafra, and it's freedom, come back, what you then, Nanda, let on you cook up Biafra on social media, Dalandara. On the chest, article crowd in the name of Ron Choga Biafra, all crowd, content creators, on the creator, Robbie, non-seekable things. Now, come back, what you want to let on put on social media, Kwahokadama. I got it for the heart attack. Hey, oh, my God, the name or the name of Gabo. Or the name I want to go on Nigeria, Africa. One would do you, but I do go to Nama. Make a decide I get my lot of headache on. I'm no remember. They live my life freely and willing and happy. No disturbance. All those don't know, but even create this. You know what I'm talking about. He no budo ibo ihe nda he no Nigeria but he got like some da ya na eme we and eme eri eme no ndu ani many of oyibo people after na social akiri how many even Ghana or even other continent other Africa continent around and after na social media akiri on akiri how many of them chugo gozira I nwere talent amamihe ogugishi ihe niile everything handwork hard-working men and women, correct people. I put ani zuzu na social media. Ofonye Chineke na poputara lai iji we replace line na ndị nọ n'ime ka anyị ike nweta ha ugwu anyị on wuri ya wuru topic on wuru problem on ya wuru headache on ọwụna gịnị. So allow this guy to rest.
Allow this guy to rest. Ali on na plan again bobla. Good con na gada. On one do John on loka. Ne and Chineke and make Jesus or ekpuchi hu none of Chinek. Equisuga born on. Ndo mozi ga piona pepta chod. Ngon nile na ha ejo bukana about meeting ngon so no pega Chineke. On ekpe Jesus. Jesus mpon wo Maria non. Egbere ga gbo won. Adadiche gwara na ngida anyisha. Egbelu ga gbo won niile. Ngon niile ha na-ezukọ na-eji Jesus na-eje anakpatụ ndị mmadụ ego na-eji Jesus na-eje ego wayo maka na ọ gbasha n'ọkọchị echi ọ ga-echeta na-echeta obodo ọ na-garị ka obodo Sodom and Gomora. Dọka bịa ajọ na ebe nọ ebe a na-etara oge m na-eme ebushi agadi nwaanyị ndị italụ na-arụ ọrụ asistenza nọsin asistenza oge m na-arụ ya ama m ụmụ a wee na-echetado obodo ebe ahụ egosiri m na ndị itali ihe then lakpụrụletetedo wee go no koko. Nobody knows what happened that city. Like over the Sodom, I'm not my way over the Sodom and Gomorrah, or way back on the hill. Away with the city. On the half, I saw Chineke, where she went and made Joko. I got finish. That one on if you don't want to wear power. On your power, you can like, can't do, you can't this, that. On the Gamana Chineke, Ikechuku Karikon. On the Gamana Jesus, Ikea with the ultimate power, no other power. Yes. You can know why you. I don't know Chineke that I'm goes like go sit down for when you're cranky. Happen this grace. Let this grace root on you come on yenta. I don't have a problem on. I get one but I got caught. Now get Jesus Aaron I make call. Let the net be drawn down. Only Igbo pegron ipa ndo so pegron ipe nwanne na nwanne nyibe nya na kere na ya n'ime court n'ihi social media onye na amado onye CBC you ị ga-akọzi ihe gbasara court echemu ya konga ha ị ga-aga gizi ga chọ information ga-achọ this that ohi ba bịa na so ihu no mekwa ọnụ nọ na ha agbawo iberibe ihu na mekwa ọnụ. Are you not people ashamed of yourself? Are you guys not ashamed of yourself? Na on nezuzare. Anyway, I don't know so that when I try to mean I be a cook when in this social media. Man, I'm born on that person. I'm a baby warning. What the name? On your brother, one or you would again. If you are listening to me, an Igbo person, take courage and mend your ways. Change. So leave Ebuka alone. People should leave Ebuka Obi alone. Leave Ebuka Obi alone. I'll give you running that support to your jaw. What I can your jaw. And accept Christ. Change. If you don't want to accept Christ, accept whatever you want to accept and leave people that accept it to do their work. To believe what they want. Believe your own, whoever that you like to believe. Believe it. And do your own. Onye buacho ne we brebi onye nkoye onye bego breke si be because you ebo gebe. All na gini. You should leave Ebuka Obi alone. Ndi Igbo wona gini. Igbo people wona gini. Christian community Christian omrano gini. Christian community Christian omrano gini. Community Christian also kingdom omrano gini. Omegodo na ihe person ihe first run. Ebuka de agalulo ndo ma so watacha me born o ha na ji abia. Ebuka da so anybody happy church go be so make o ha na be so here. Makana the grace is too much. Amana chuku bro baba. I'm the broken menga because so njiwe ko nkwo to chidrum no be mo miki ku video 30 minutes. Ko ha te bo chozo kai chon no werench.